ayaka egwu dị ya otu a ka anyị si wee bata n'oge ndị Igbo n'oge amụ Igbo anyị ga na-ekwu wee na-asị na ọ ga-adịrị onye ukwu mma dịrị onye nta mma. Igbo na-ege ntị, odogwu ka ịbụ. Igbo na-ege ntị, anyị na-ekwusi ike wee na-asị na o nwere ọtụtụ n'ime ndị Igbo a ga-alụrụ agwụ dị ha n'anya, a ga-awanye ha ọkụkọ n'anya. Ka isi wee bụrụ onye Igbo, ị na-ata akwụ na-ara akpụ anya, ị na-ata abacha na-ara akpụ anya, Igbo omecha ncha. Kedu ka isi wee dịrị n'isi chọọ ka ịnọdụ na ndịda? Kee ka isi wee biri n'elu chọọ ka ibiri n'ala? Kee ka isi wee na-ala ofe chi nọkọjọ ma garị ma akpụ dị nso? Igbo omecha ncha. Kedu ka isi wee bụrụ gọvanọ na-achị ịbụkwa onye na-achị achị? Kedu ka isi wee bụrụ minista na-abụkwa onye na-achị achị? Kedu ka esi wee nye gị ego maka obodo gị rie? President General ndị obodo, ị na-eri ego ndị obodo, ego gị. Igwe na-achị obodo, ị na-eri ego ndị obodo, ego gị. Igwe bụkwanụ maka ihe ndị oyibo na-akpọ tradition and culture, omenala na ntọala Igbo. Ọnyanwa ka igwe na-ejide aka. Onye eze ekunie na-achịkọta obodo nke a na-akpọ ndị oyibo na-akpọ PG na-afụ maka ndọrọndọrọ dị n'obodo, na-afụ maka ihe a na-akpọ politiks dị n'obodo. Igwe abụghị onye politiks. Igwe bụ ka obodo dị mma. O tosiri ka ị nezime anya mara nke ị chọrọ ịbụ, maka na anyị ka ogoro egwu si onye nzuzu gbuo nwanne gị ka echeba. Ụfọdụ ndị Igbo na-egbu nwanne ha ka ha cheba. Ụfọdụ ndị Igbo na-egbu nwanne ha ka ha cheba. Igbuo nwanne gị ka echeba, eburukwana n'ezigbo onye Igbo. Ajụjụ ka m jụrụ, ewekwala iwe maka otu o si eme ayaka ka ayaka si ekwu okwu, otu o si emekwa agụba ụzọ a na-ekwu otu ahụ. Ọkụkọ na-atụ n'onu kpatalụ ndị ji eme n'ụbọchị abịa ha. Ebila amara ntị alụsụ inwokwu ya. Ife a na-ana eme na nkịtị n'ezime anya enye gị ka ị na-achị obodo. Ị bụrụ agadi nwaanyị ekunyelụ nwa na-ajụzikwa na asịrị anya tagbuo, ekunyere nwa ka ị tagbuo. Ịbụ eze obodo, ịbụ eze obodo mana ị chọrọ ịtagbu ndị obodo. Ị na-achị ọchịchị nchigbu. Onye kwụrụ ọtọ ebe otuo ya tọmụ bụ eze ga-akwụ ọtọ n'ụwa. Onye kwụrụ ọtọ ebe otuo ya tọmụ bụ eze ga-akwụ ọtọ n'ụwa. Ọ bụrụ ihe ị pụtara, ịdịkwa ndụ. Kedu ka esi ata abacha ala akpọ onye bụ omecha ncha? Agụba ụzọ na-ajụ gị. Ị mara nke na-ememe ma anyị ememe. Egbuzina mmadụ, elezina ibe gị. Ego, ịpụtara ụwa fụ ego, ị ga-ahapụkwa ego na. Kedu ihe Solomon kwuru? N'ihe niile abụ nkịtị na ọhịa ịchụ ikuku. Iru ụlọ enu, ruo ụlọ nnukwu, ruo ụlọ nta, rụchikọ obodo ụlọ, esiteti niile gị nwanwe, ahịa niile gị nwanwe, moto dị n'ụwa gị nwanwe, ụzọ niile dị n'ụwa gị nwanwe. Mbọsị ị ga-anwụ, ọnwụ ha ofu ka a ga-afọrị gị n'ime akpati gị. Ọnwụ ofu ka esoghị ana. Ọnwụ nke ha nwara anwa tinyelụ gị. Ndị mmadụ ga-abịa ịbọrọ ewere dịrị ndụ. Cheta ife mere n'oge nke Mbakwe mgbe o jiri ọlaedo wee lie nwunye ya. Ọ gịnị mere?
ndị ọka agụụ bịara bịa bọrọ ya were mere ihe dị mkpa. Iche na nke gị ga-apụ iche, nke gị agaghị apụ iche nwanne m. Nke gị agaghị apụ iche. Onwụghị nke ibu ana, onwerọkwa nke ibu ana nwanne m. Iche na onwere nke ibu ana, ị na-aghọgbu onwe gị. Tabam, ị na-aghọgbu onwe gị. Kpacham, ị na-aghọgbu onwe gị. Jiri nwayọọ, maka ị gaghị emetewu ihe dị na ihe dị n'ụwa dị na mbei na mbei. Matakwa na akpara ya akpa nwaanyị wee mụta ibi ya. Ma ewepụga na a ga-akpa ya akpa nwaanyị amụta ibi ya, nwaanyị etosighị ịmụta ibi ya. Ọ hakwa nke ọ dị n'olu n'ụbọchị nke tata. Mana ihe m na-ekwukarịcha mụnwa bụ Agụba Ụzọ, a sịrị na ọ ga-adịrị ndị Igbo mma. Mana ọ pụrụ onwere agaghị enweta. Ọ pụrụ onwere agaghị enwetakwa. Gị nwa na-ata abacha na-ala akpụ anya bụ omecha ncha, ị gaghị enweta ya. Ọ ghọtachara ihe ụkpaka mere, ada esi n'elu ụkpaka ritu. Ịgba moto ukwu, gba moto nta, cheta na onwe na ndị buru gị ụzọ wee naba. Ịma ebe ha nọ. Gị nwa na-achọ bilion bilion, milion milion, trilion trilion, kwadrilion kwadrilion, ole ka ị ga-ebu wee na mmụọ? Ọ gwụchakwa ka ọ dị n'ọnụ. Cheta, chegharịa, chọọ Chukwu. Kịta ị ka dị ndụ, kịta ị ka na-emegharị. Cheta ndị ahụ meburu mbụ, ndị dị ndụ, kedu ka ha dị? Kedu dị